maka ndụ Onyeka Onwenu na ike ọ kpara n'ụwa tupu ọ nwụọ. Elegant Stallion dịka esi etu ya nwụrụ ka ọ gbachara afọ 72 ma bụrụ oge ọ gara ịgụ egwu na mmemme ncheta agbamafọ 80 nke Oriakụ Stella Okori bụ CEO nke ụlọọrụ Emzor Pharmaceuticals na mgbede ụbọchị Tuesday abalị 30 nke ọnwa Julaị. Ọ gụrụ maka ihe ọmụmụ International Relations and Communication na kọleji dị na mba Amerịka. O nwetakwara nzere Masters n'ihe ọmụmụ Media Studies site na ụlọ akwụkwọ Social Research dị na New York tupu ọ malite iti egwu. Ọnwụ mere alụ n'ala Igbo. Ya bụ ọnwụ mere alụ wee bụrụ ọnwụ ada anyị nwaanyị Onyeka Onwenu. Ụbọchị gara aga ka anyị nọ n'ụlọ teta wee na-anụ na ya bụ nwaada gara ebe a mechara mmemme daa n'ala eduganye ya n'ụlọ ọgwụ o wee nwụọ. Ya bụ wee bụrụ ihe na-agba anyị anya mmiri maka na Onyeka Onwenu abụrụ na ọbụrụ na ọ bụ onye Igbo pụrụkwanụ na ọ bụ nwaanyị. Onyeka Onwenu bụ nnukwu mmadụ. Onyeka Onwenu bụ onye ọ ga-abụ nya onwe ihe melie ana Igbo ede ejijiji maka na nnukwu mmadụ ka ọ bụ. Ọ na-agụ egwu, ịbịa n'egwu ọ dịka onye kacha agụ, ịbịa na ime ihe nkiri ọ dịka onye kacha, bịakwanụ na broadcasting maka ịgbasa ozi ọ dịka ebe a ka ọ gba first. Ebe ọ bụla itinyere isi onye ka na ebe a onye ka a na-akpọ onye nke ndị bekee kpọrọ onye dị multi talented. Ya bụ ife wee bụrụ ihe wutere anyị maka na nnukwu mmadụ ka ọ bụ. Onyeka rụrụ ọrụ dịka onye nta akụkọ n'ụlọ ọrụ Nigerian Television Authority (NTA) ebe a mara ya mara n'ihe banyere iwepụta akụkọ ịma imi n'ala ọkachasị isiokwu ihe ndị na-eme n'obodo. Ka ọ nọ na NTA, o dere ihe omume BBC na NTA jikọrọ aka ọnụ wepụta banyere mpụ na wuruwuru na Nigeria akpọrọ A Squandering of Riches n'afọ 1984. Mụnwa na-echekwanụ na ihe anụma ga-abịa ga-akụziri anyị ihe ka anyị na-achigodo azụ ka anyị na-eneke n'onwe anyị kedu ndị bụ ndị a na-agba mbọ, kedu ndị bụ ndị eji wee kwụrụ n'ala Igbo, kedu ndị ọ ga-abụ ịkpa afa ha ebe ọ bụla ị nọ na Naịjirịa akpa afa ha ndị mmadụ ga-asị ha ma onye dị otu a ndị adịke n'otu a kedu ihe anyị ga-eme ka anyị wee kwanyere ha ugwu, kedu anyị ga-eme ka ọ ga-abụ onye ọbụla amụpụtara n'ala Igbo ọ na-obido n'ụwagodo ahụ onye ọbụla anụpụtara mebi n'ebe ọ na-eje akwụkwọ ọ na-anụ maka onye amụ mebi n'ebe ọ na-eme ihe dị iche iche ka ala ebụna mgbe onye ahụ nwere ebidozie emebezi ihe dị iche iche. Ọtụtụ ndị mmadụ amatụrụkwa na Onyeka Onwenu mgbe ọ nwụzi ka ebido onye jezie na-echeki online na ịntanetị n'igwe ịntanetị maọbụ jee na Facebook na-agụzi maka ya bụ Onyeka Onwenu na onye a bụ onye nọ na-agba mbọ. And that's precisely what I have done with my music. And so you find us singing about challenging issues. We sing about sex. Onwenu bụ onye a maara nke ọma dịka onye na-achịkọba ụdịdị egwu ọdịnala Afrịka na egwu ọgbara ọhụrụ ọnụ. O ji Bekee na Igbo agụ egwu nke mere ka imerime ndị mmadụ nwee ike ị na-aghọta egwu ya. Ụfọdụ egwu ya ndị na-ewukarịcha ewu gụnyere One Love, Ihe Ogogo, You and I na Ekwe. Egwu ndị ahụ abụrụla ndị na-adasi ụda ike na Naịjirịa. Ewepụ iti egwu, Onyeka Onwenu sonyere n'ọtụtụ ejije n'Hollywood. Ọ lụrụ ihe dị iche iche n'ejije ndị ahụ nke gụnyere igosipụta na nwaanyị bụ akwa akwụrụ. Ụfọdụ ejije ndị o soro mee gụnyere Ọbara m, Mụ na, Ije Awele, Half of the Yellow Sun, Lionheart, wee dịrị gaba. Leave my son alone and tell your fellow witches you did not see him. Our ịhụnanya is going to do great things. Ọ ga-amasị m ekpere anyị bụ na mkpụrụ obi ya ezuru ike na ndị ọkwa ka Chineke gozikwe n'ụmụ ya, ka Chineke wepụtakwala anyị ndị dịka Onyeka Onwenu na ụmụazị ndị na-etonite na-agba mbọ ka Igbo bụ Igbo kwụrụ ebe ọbụla sịkwa na ebe ọbụla ije ka enwe ndị Igbo kwụzuru akwụzụ n'ihe ọbụla a na-eme. Ekene m unu, afa mbụ Maazị Chineme Michael Ike, daalụ na ịnọnyere anyị. O sonyere na ndọrọndọrọ ọchịchị Naịjirịa ibu agha maka ikike dịara mmadụ nakwa ọrụ obodo. O jiri ọkwa Executive Director maọbụ Chief Executive Officer nke National Center for Women Development dị n'Abuja n'agbata afọ 2013 ruo 2014. Onyeka Onwenu wetara ọtụtụ abụba ugo site n'egwu nakwa ịgba mbọ maka ọdịmma ndị mmadụ. Abụba ugo ndị ahụ gụnyere onyinye nkwanye ugwu Naịjirịa dịka Member of the Order of the Federal Republic (MFR) nakwa onyinye ndị ọzọ sitere n'egwu. Ọnwụ ya abụghị naanị nnukwu ihe funahụrụ ngalaba na-ahụ maka ime ndị mmadụ obi ụtọ kama ala anyị niile, nke o ji obi ya dum gbara odibo
site na nka nakwa mbọ ya maka ọdịmma ndị mmadụ. Nke a bụ akụkọ maka Onyeka Onwenu. Onye bụ nwanne m